o subirigokwanụ bịakwanụ ka unu fụlụ dịka woto ndị mmadụ na-enye Obi Cubana na kọmentị ya bụ ife abụlọkwa obere ife dịka Obi Cubana na ọ bụ Obinna ihe egbu pụtara wee tinye n'ihu akwụkwọ ya na ọ na-eme ncheta ọmụmụ ya na ọ na-agba ahụ na ọ dụbu 50 years na kịta anụnwa na ọ dịzikwa 51 years kama ndị mmadụ ya ejezie na kọmentị wee na-asị ya congrats long life na-ewichigasị ife ọma dịka a na-ewichikwanụ ndị na-eme big day fa unu amakwa ife ndị mmadụ jezie na kọmentị wee na-ajụ Obi Cubana na onye nwa ka enyelu City Boy n'aka ka obele na wọta bụkwanụ Cubana chief priest na since eji wee nye City Boy na o nwebekwa ife o kere na Anambra steeti na si nezie na onye nke bụ bele na wọta na ọlalugo nwa atụrụmgbu a na-akpọ Sheyi Turumbu wee jee Owerri Imo steeti wee jee ka ọtụtụ ife kee moto kee meshin kee TV onweghị ife ekefọ ha ebe ahụ kee ma foonu kee shọtụl bọọsụ kee ma meshin eji agba ọkada ma friji ma meshin eji akwa akwa ma injin eji akwọ ife ma draya eji eme isi na si kedu nke nya bụ Obi Cubana enyere nya bụ ife n'aka kelu ndị Anambra steeti na ndị Enugu steeti na ọ na-abụ na oketala ego nke ya fonye na-abịa n'obe eri na fanụlụ na ego enyelu fakafa wee kee nya bụ ife ụfọdụ osikwa nọọ 31 ife 1 million ka bilion amakwọ nkafa atị nọọ 3 bilion ka ekenyesi ife kafa wee jee kee ife ahụ fa kelu si bele na wọta kee nke ya si Obi Cubana buru nke ya nwanye na akpa alejedirio ife afụkwa na kọmentị ka nna akọrọ unu ebe ụfọdụ siri na Obi Cubana bụ aka gọm na ọ na-akpịka na ntua ihu ya dị na ntu obi ya dị na ọbịa si ọjajapụ eze ka ewu akpọrọ ọkụ ka o si na ewu akpọchara akpọcha na ọ na-aja nya bụ eze iche na oke obi ya dị na obi ya amaka kama na obi ya ebu mkpume ụfọdụ si na ọjajapụrụ eze ka onye a na-ebu odogwu ya n'ọnụ ụfọdụ si na ọ na-aga si ọ na-aga ka nwa okoye si na-aga ka onye dara ama ibi amakwọ m ifefa tinyekwa na kọmentị ka nna akọ anọkwụ m ebe ọ nọ wee mechọkwa ije na kọmentị ya ka ịfụrụ ebe ụfọdụ siri Obi Cubana na ya kedu mbosi oyi ekelufa akpa laiti nkefa na akpa binti nkefa na indomi na gwogwotigwo ekelu na Owerri Imo steeti ebe ụfọdụ nọ wee na-asị ya na afọ ajọka ya n'obe eri n'otu a ka esi wee na-agba ekeresimesi mgbe nwa si ọbịa na live vidio ndị mmadụ na-asị ya gbaalụfa ekeresimesi si ọtịfafa bịa goru ncha ka ọtịfa bịa goru ude na ọ na-akpị akpịkpị na onwenugo mbosi ọ pụtara n'ihu akwụkwọ mee giveaway na ọ na-afụkwa ndị Yoruba oge ọbụla fa na-asọpọtụ ndị nkefa nọ n'ihu akwụkwọ ma ndị na-eme kọntentị ma ndị nọ na TikTok anọkata oge ụfọdụ fa abatalụ ndị ahụ kwunyelufe ofu okwu maọbụ okwu na-abụ ndị mmadụ efolo ofa na nke nyanwa bụ si oge ọbụla okobe aka ya n'elu dam flyover na ọ bụ agada gbachiri ụzọ na okwu ya ahụ ekwu egwu ebe ụfọdụ si na Obi Cubana na-enye ya prezidenti maọbụ nye ife dịka gọvanọ na afọ ya ajọ onye njọ karịa onye nke na-achị Anambra steeti kịta na onye amekata winu ife dịka gọvanọ ya nya na ndị Anambra steeti ya bụ ka oyibo a na-atụ ụfọdụ si nọ degoleni na haduwe ifefa tinyekwa ka kọmentị ka nna akọ anọkwụ m ebe Obi Cubana na wee na-eme ncheta ọmụmụ ya ebe ụfọdụ na-asị ya ma ọ bụwu ndị ọbafa ma ọ bụ ndị ide mmiri ebe o si na o nwebeghị ife o kelufa na akpakala moto anụnwa o binyere onye isi ndị ọba yut prezidenti ụfọdụ si n'otukumba ụfọdụ si na moto nwa abụọ dị nke ọfụ na moto ahụ o binyere ebe ife o binyere sọsọ ndị ọba na ndị ọba yut befa ọnọ ya impawanwu ndị ọba yut gotalụfa shọtụl bọọsụ gota meshin eji agba ọkada ndị nne oke efe akpa laisi gota meshin eji akwa akwa gota nke eji eme isi gokọta ife ndị mụrụ ọrụ enwebeghị ego fa ya eji wee go ife fa ya alụ ọrụ ewee fu nke fa jikwanụ wee na-alụgodu wee na-echezi mgbe ego ya ebu ibu ka fa gokọtasị ife ndị ọzọ na-enweghị ife fafụlụ o ji wee impawa ndị ọba yut befa ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke ma ndị difa nwụrụ anwụ ma ndị nọ na di ma ndị agụụ na-agụ ma ọ bụghị na Krismas na oke hụfa egwusi m afọ bụ ọgbọnọ na o nweghị ife o nyerefa tiọpụta n'ihu akwụkwọ tio na-eko ka ụgbọgụrụ na-akpakọ enu na-akpakọ ana na-eji ọzọ dị iche iche mana ndị ọbebefa na o nweghị ife ọ na-emelụfa na onye nke bụ bele na wọta bụ Cubana chief priest na onye nke ahụ ka ya mma na onye nke ahụ na-ego bahakwa anya ya aka atriti oke ya ụzọ na-abụ ma ezu ụtọ welu ndị ọzọ tii na-abịa welu ndị nke ọzọ wee jee gote ife a gwara ya kee ndị obodo fa na nke Obi Cubana na oketa nke ya orie witi famili ya na o nwechi onye ọ na-enye na enweghị onye ya pụta na ọbabefa kịta asị na onye a bụ onye ọ kwụwalụ maọbụ onye o nyere aka alejedirio ifefa tinyekwa na kọmentị ka nna agụ anọkwụ m ebe ọ nọ wee mee
ka unu ghara ịtụkwa n'ọmụ ụtịrị ifefa tinyekwa ike ije na kọmentị ebe ahụ ma ebe ndị ọzọ postuchi ya bụ ife ị na-afụ ụdịka ife a na-akọ Obi Cubana onwe dịrị onye na-atị ya ndị na-asị dịrị ya happy birthday nwa bụ ndị na-achọ fevọ maọbụ ndị na-ama ka ọma na oye chetaba ụfọdụ otiri ndị ahụ na-afatigidekwa ya nya ruo taa ruo echi na-achị ichi na Obi Cubana aha ewepụtakwa n'ọkwa aka gọm ọdụ unu ka eziokwu ka atị ebe ụfọdụ tiri ya na ọ na-azụ oke afa na ọ na-azụ ọkpata ozuọla na ya kpọpụta ndị nwa na ọkpatagoro kenye na Anambra steeti maọbụ ide mmiri befa na ọba befa ka afụ happy birthday Obi Cubana na ọba anyị na-ewichikwa more celebration long life prosperity inwego na ịga ya ka ya wish prosperity ife anyị ewichizi kịta bụ ndụ na ahụ isi ike ịkarịgo egwu enuzi na ife ndị mmadụ na-agwa na imeta nwata mma ọ gbalụ ya egwu kụọrụ gị aka ka ijenu kezienụfe ife nkefa kafa zuo ike jee ka efe ifefa ti na-ekelu na Owerri Imo steeti ka obi dụkwanụ ndị nkego mma ọ ya bụ onwe ife iposturu ife itiri n'ihu akwụkwọ fa akụalụ gị aka na-etu oke afa na-egbu nwa nkịta mana nke a nụnwa itinye ife instead of ya eje na-eto na-akụrụ gị aka fa eje ebe ahụ na-agba gị ụgwọ o duzie ka mmụọ na-agba gị ụgwọ ka na mmadụ na-agbazi gị ụgwọ na nke ikpeazụ amakwọ m ka ọ n'ihi eje sauchu ka fa bịadewe n'ebe iposturu ife na-atụ nyefa nke a nyefa nke a ma nyefa nke ọzọ ife mfụkwa n'ihu akwụkwọ ka m wetara unu anọkwa m ebe ọ nọ wee mee abụọkwa m Obinna ihe egbu nke m ji abụ onye ọba n'ọkwa ife mfụ ka m wetara unu Obi Cubana biko jee meta ndị nke gị mma ka obi dụfa mma ka fa gbadebe gị ụgwọ nri na ụgwọ ife niile afụbekwa m ebe mmadụ na-agba mmadụ ụgwọ nri ọ duzie ka ya atị nọ mmụọ na-agba onye bụ ife ọ na-abụ na obi adịghọ ndị nna ụfa mma ka iti wee gbubefe ọnụ ịchọbeghị ịbịa ka akpalaiti ka ụmụnna fa na ụmụnne fa keru ka aga ugwu dewefa ịhapụ fafa na-agba gị ụgwọ ihe emezi ka ị marụ mbọsị ị ya abịa nke ndị Anambra steeti na ndị Enugu steeti na Ebonyi steeti ife dịka Owerri na Abia steeti bele na wọta na-ekefe ebe ahụ bịa ka ike anyị nke anyị ọ bụrụ ndị ide mmiri bụ na ijeke ọ bụrụ ndị ọba ike ọ bụrụ ndị Anambra steeti ike anyị enwedu mmadụ na-eti mmụọ hei